POV #obedient ebe ọ bụ na ị gaziri ahụ ihe na-ewizi kịta mana ka njikọrọ na ajụjụ a ụna na-erubekwa isi nwa ada nne na kedu ife iche n'okwu a na-ekwu n'ezie anaghị m akwado otu ndọrọndọrọ ọchịchị ọbụla mana ụmụ okorobịa ebiliela ha etetela n'ụra ị hụkwara ihe onyonyo jupụtara n'ịntanetị ka na-egosi na mgbanwe adịla ebe ọbụla rube isi ụmụ okorobịa etetela n'ụra ha anaghịzi achị ha achọzighị ihi ụra ha si na oge agaala mgbe ndị ndu anyị kpọrọ onwe ha ndị okenye anyị ga-edoba ha n'okpuru ndụ ha ọ bụzi ya ugbu a onye ọbụla chọrọ irube isi mụ ama maka gị onwe gị kedu ife ị na-eche go get your PVC maka m onwe m aga m erube isi na afọ 2023 amakwa m ka gị ị ga-erubekwa isi ngwanụnụ ka ọ dịnụ n'ọnụ ka ọma We're taking over. We're taking over. We're taking over. We're taking over.